Akọwago mkpa ọ dị na a ga-akwanyesi akụrụngwa ọkpọkọpị dịgasị iche iche na ụlọ mmụta dịgasị iche iche na-ahụ maka ịkụzi ọrụ aka na Anambra Steeti, dịka nke ga-enye aka kwado ụmụ akwụkwọ na steeti a. Nke a pụtara ihe na ọgbakọ nkụzi achịkọbara nke were otu ụbọchị ma bụrụ maka ndị isi ụlọ akwụkwọ nakwa ndị nkụzi dum na-akụzigasị maka ọrụ aka dịgasị iche iche, nke achịkọbara n'ogige ndị ọrụ oyibo n'ogo etiti Ebere Ofunna-Amaka Okeke Secretariat nke dị n'Ọka. Ka Queen Anịgbọgụ kọchapụrụ gị akụkọ a. Ọgbakọ nkụzi ahụ, nke ọ bụ Post Primary School Service Commission chịkọbara, dọtara ndị isi ụlọ akwụkwọ, ndị nkụzi na ndị ụlọ ọrụ ha si akụkụ dị iche iche na steeti a wee bịa. Kọmishọna na-ahụ maka mmụta, bụ Ọkammụta Ngozi Chuma-Udeh, nke Oriakụ Ngozi Enemuo nọchitere anya ya, n'okwu ya gwara ndị bịara ọgbakọ ahụ ka ha tinye uchu n'ihe a na-akụziri ha, ka ha gbakwa mbọ hụ na ha jikwara ihe ha mụtara lakwuru ụmụ akwụkwọ ha n'ụlọ akwụkwọ dị iche iche ịkụziri ha ebumnuche ọgbakọ ahụ. Mgbe ọ na-agbape ọgbakọ nkụzi ahụ, onye isi ụlọọrụ Post Primary School Service Commission, bụ Ọkammụta Nkechi Ikedugwu, kọwara na ebumnuche eji wee nwee ọgbakọ ahụ bụ ka a kụziere ha ebumnuche eji wee chịkọba ọgbakọ ahụ. O kelekwara Gọvanọ Chukwuma Soludo na mbọ niile ọ na-agba ịhụ na mmụta kwudosiri ike na steeti a, ya na kọmishọna ahụ maka mmụta, bụ Ọkammụta Chuma-Udeh, na mbọ niile ọ na-agbakwa na ministri ahụ. Onye ji ọkwa Director of Science and Technology Department nke ụlọọrụ Post Primary School Service Commission Ọka, bụ Oriakụ Ikeria Ikegwuọnwụ, n'okwu nnabata ya lụtụkwara aka na ngalaba mmụta na steeti a na ụlọọrụ Post Primary School Service Commission na-agbasi mbọ ike ịhụ na ha nyere ụmụ akwụkwọ ọzụzụ nke doro anya site na ịkụzikwara ha ọlụ aka na ihe ndị ọzọ gasị. Na nkụzi ya, onye isi National Board for Technical Education na mpaghara South East Zone, bụ Injinia Ngozi Okelekwe, kwukwara mkpa ọ dị ịhụ na ụmụ akwụkwọ na-akụzikwara ha ihe gbasara nka na ụzụ na ịlụ ọrụ aka, na ọ bụ ihe ga-enyere ala anyị Naijiria aka ịga n'iru. Ndị ọzọ gasị nyekwara nkụzi n'ọgbakọ ahụ bụ Ọkammụta Tagbo Ibeneme, Dọkịta Ann Dioka, yana Oriakụ Sabina Ndị Igwe. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.